Ị ma na e nwere obodo zoro ezo ndị Igbo bi ebe ha na-eme nke ọma nke dị n'otu obere agwaetiti dị n'ụsọ oke osimiri ọdịda anyanwụ Afrịka. Ọ bụrụkwa nna m gwa gị na ndị a na-asụ asụsụ ngwakọ pụrụ iche gụnyere asụsụ nna nna anyị bụ Igbo, Spanish na olu ndị Afrịka. Ị nwere ike icheta n'echiche akụkọ ihe mere eme ebe omenala Naịjirịa na-enwe mmekọrịta ha na nke ndị colonial Spanish na-emepụta omenala nke na-adịghị ka nke ebe ọbụla ọzọ n'ụwa. Nnọọ na Bioko Island, Equatorial Guinea, obodo dị ịrịba ama nke ndị Igbo nwere akụkọ ga-agbagha ihe niile i chere na ị mara gbasara mbigharị na omenala Afrịka. Kedu ka ndị Igbo a siri gatee ihe karịrị puku kilomita site n'ala nna ha bụ Naịjirịa? Kedu wetara ha na mba a na-asụ Spanish? Oleekwa etu ha siri lachie ihe nketa ha mgbe ha na-eme mgbanwe ebe obibi gaa ebe obibi ọhụrụ? Olee etu ha si nwee ike ichekwa omenala na ọdịnala ha ka ha na-ebinye na mba ọhụrụ a? Ngwa, anyị ga-ekpughe ihe omimi ndị a na ndị ọzọ. Ma nke mbụ, ka anyị jiri ụfọdụ eziokwu ga-akpali gị mmụọ iji ghọta ya n'ezie. Ọ dị anyị mkpa ịlaghachi n'oge, ọ bụghịkwa naanị ọtụtụ iri afọ kamakwa ọtụtụ narị afọ. N'afọ 1984, ndị ọchịchị Europe gbakọrọ na Berlin nke dị na mba Germany maka ọgbakọ nke ga-agbanwe ihu Afrịka ruo mgbe ebighị ebi. Site n'itinye mkpịsị odee n'akwụkwọ, ekpebiri akara aka nke ọtụtụ nde mmadụ. Naịjirịa dara n'okpuru ọchịchị Britain, ebe Equatorial Guinea ghọrọ obodo ndị Spanish. Mana chelụkwa, akụkọ ebidoghị ebe a. Iji ghọta n'ezie ọnụnọ ndị Igbo na Equatorial Guinea, anyị kwesịrị ịga n'ihu ogologo oge tupu ọgbakọ Berlin. Isi akụkọ ọzọ gbara ọchịchịrị nke megharịrị ọnụọgụgụ ndị Afrịka, ya bụ azụmahịa ohu, site n'otu ofe osimiri gafee n'ọzọ. There she goes again. Mana aghaghị ikwu eziokwu mgbe niile, n'agbanyeghị afọ ule, n'agbanyeghị etu ekwugoro ugboro maka na eziokwu bụ ndụ. Ruo ọtụtụ narị afọ, ewepụtara ma kpọpụ ọtụtụ ndị Afrịka n'ike, ọ gbasasịa ha na gburugburu mba Amerịka na Caribbean. Ndị Igbo so na ndị azụmahịa obi ọjọọ a kacha metụta. Akpọpụrụ ọtụtụ n'ụlọ ha nke bụ ugbu a ebe ndịda ọwụwa anyanwụ Naịjirịa, ma bụrụ ha n'ụgbọ gafee Atlantic in the twist of history irony. Ụfọdụ ụmụ Igbo ndị agbara ohu wee mesie lọghachite n'Afrịka, mbiricha n'ebe dị ka mba Sierra Leone, Liberia na mba Equatorial Guinea. Ugbu a ka anyị gaa n'ihu na 20th century. Ụwa a na-agbanwe ngwa ngwa, agaghịkwa eweziga Afrịka na ya. Ndị ọchịchị Europe dịka ha kewachara kọntinent Afrịka n'etiti onwe ha, malitere nnukwu ọrụ ịkwalite ọnọdụ akụ na ụba na mpaghara ọhụrụ ha. N'Equatorial Guinea, ndị Spanish hụrụ ohere dị ukwuu n'ime ezi ala nke na-eme nri nke ọma na Bioko Island, nke a na-akpọ Fernando Joe n'oge ahụ. Ha tụrụ anya na ha ga-akụ mkpụrụ koko na kọfị n'ebe ọ dị ukwuu, nke ga-ewetara ha alaeze ukwu ahụ akụ na ụba. Ma e nwere otu nsogbu: they needed ndị ga-arụdị ọrụ. Nke a bụ ebe akụkọ anyị gbakọrọ na nke ndị Igbo, na ịbụ ndị a ma ama maka ịrụsi ọrụ ike na ibi nwa ebe ọbụla ha hụrụ onwe ha. Ọtụtụ ndị Igbo hụrụ ohere n'etiti ndị Spanish. Ha hapụrụ ụlọ ha na Naịjirịa nke Britain na-achị, ma gafee oke ala dị iche iche nke Berlin so na ya, iji chọọ akụnụba ka mma na Equatorial Guinea. Ihe ọzọ dị ịtụnanya mere
kụdara ụwa ha wee maa jijiji, nke mere n'afọ 1960, nke wetara ọtụtụ mba Afrịka nwere. Mana maka ndị Naịjirịa, na mgbe agha ha biri, ụfọdụ ndị Igbo họrọ ịnọ n'Equatorial Guinea sonyere ndị bịara mbụ wee gbanye ma malite imepụta njirimara pụrụ iche. N'agbanyeghị nke ahụ, ihe doro anya maka Equatorial Guinea, ama m na unu maara na e mere asụsụ Igbo ka ọ bụrụ asụsụ nke mba ahụ nabatara dịka otu n'ime asụsụ njirimara ndị Equatorial Guinea. Ọ bụ asụsụ nke atọ n'ọnụọgụgụ n'ime asụsụ niile ama ama na Equatorial Guinea. Ugbu a anyị ghọtara na e nwere ihe ndị mere ma kpatara nkwagharị ma ọ bụ mgbasa ndị Igbo na Equatorial Guinea. Cheta n'oge a tụbara ha niile na Gabon ma na mba Afrịka ndị ọzọ, n'oge ahụ bụ oge agha Biafra, mara na mpaghara ndị ahụ niile bụ otu mpaghara, anaghị akpọ ya Equatorial Guinea n'oge ahụ. Ha niile nọ n'okpuru ikike Gabonese. Ya mere, dịka nkewa nke mba na-aga n'ihu, dịka anyị nwere Naịjirịa taa, ọtụtụ ndị Igbo ka eketara kenyere obodo, steeti na mpaghara ndị ọzọ dịka ọdịda anyanwụ, ndịda na mpaghara ndị ọzọ nke Naịjirịa. Ugbu a, onye Igbo anọghị ya gbafe ọsọ. Abụrụla nke nghọta ya ka pụta ìhè kwa ụbọchị. Ya bụ okwu, ọ bụ ihe mere eme, ọ bụ eziokwu. Ma nke anyị ji ụkwụ anyị wee gaa taa, ma nke ọnọdụ anyị ekweghị ike ichekwa, ma nke ihe mere na mberede na ọtụtụ ndị ọzọ. Ihe kpatara anyị ji eme ihe onyonyo a as this is because we are agitated for the reunion and the oneness, togetherness of ndị Igbo. Maka na asụsụ anyị jikwa nwayọọ nwayọọ na-aga into extinction. Ọ na-anwụ anwụ. Anyị ga-akwụsị nke a site n'iwepụta akwụkwọ ndekọ dịka nke a. Anyị na-aga n'ihu n'oge nke ọdịnihu kacha nso. Anyị ga-eme njem na-eme ka ndị mmadụ na-ekwu okwu. Anyị ga-eme ka ndị mmadụ welie akụkọ njirimara anyị, akụkọ ihe mere eme akọrọ aka ha bụ nwata, ma na-arụtụ aka na ndị Igbo, ọdịbendị anyị wee gbasaa na gburugburu Afrịka ndị ọzọ. Mana ebe a bụ n'ezie ebe ọ tọwara ụtọ. Igbo a na-asụ na Equatorial Guinea etoliteela n'ọgbọ. O werela ụtọ nke ya site na mmetụta asụsụ ndị gbara ya gburugburu. Mwegharị asụsụ a bụ ihe ịma atụ dị ndụ nke etu omenala si eme, anabata na-agbanwe n'oge nke mpako dịrị ọtụtụ aka. Anyị emetụla ala agha. Ọtụtụ ihe nwere ike imetụta mmadụ. Ọ bụrụ na ịma ndị Igbo ọfụma, anyị bụ ndị na-eme anywhere we go, we make it our home. Enwere ihe kpatara nke a. Ọ bụ n'ihi na DNA anyị dị iche iche. DNA anyị bụ ihe gbasara inwe obi mmadụ. DNA anyị bụ ihe niile gbasara ọdịdị ndụ, otu ọ dị na etu o kwesịrị ịdị. Ya mere anyị ji nwee ike ịkpọ ebe ọbụla anyị hụrụ onwe anyị be anyị. Ọ bụ ya mere anyị ga-eji zụta ụlọ, wulite ya, wee kpọọ ya be anyị ebe ọbụla anyị hụrụ onwe anyị. Ya mere anyị enweghị ihe ịma aka ibi n'etiti agbụrụ mba ọzọ maọbụ ndị ọzọ, n'ihi na anyị na-ahụ onye ọbụla dịka otu. Ka anyị na-eru nso na ngwụcha njem anyị n'ihe ọmụmụ a, n'ihi na nke a dị ka nkọwa maọbụ okwu mmalite, ka anyị tụgharịa uche n'ihe anyị mụtara. Ndị Igbo Equatorial Guinea na-egosi anyị na ọ ga-ekwe omume ịsọpụrụ mgbọrọgwụ onye isi ma na-anabata usoro obibi ọhụrụ. Ha na-echetere anyị na omenala anyị anaghị atọ otu ebe, kama ọ na-ewegharị na-enwe mgbanwe. Njem ha na-egosipụta na a na-ele karịa anya
mmetụta n'etiti ha na akụkụ Afrịka ndị ọzọ. Ọ na-echetara anyị na akụkụ ihe mere eme na kọntinent a tara akpụ ma nwee mmekọrịta, mbugharị na mgbanwe omenala na-arụ ọrụ dị mkpa kemgbe tupu mgbe ndị Europe bịara ịchị obodo anyị. Ka anyị na-ahapụ n'ikpere mmiri nke agwaetiti we carry the lesson of ndị Igbo. Ihe nkụzi banyere nkwụsi ike, ịnọnwụ n'udo ebe ha hụtara onwe ha, n'ike nke ịnọgide na-enwe mgbọrọgwụ omenala, ọbụnadị dịka anyị na-agbanwe n'ala ọhụrụ. Ma eleghị anya, nke kachasị mkpa bụ na akụkọ banyere ndị Igbo na Equatorial Guinea na-echetara anyị ikike obodo ibikọ na-agbanyeghị nsogbu niile chere ha n'ihu. Ha nọgidere ma nagide njirimara ha na ịbụ nke ha bụ. Ha ekepụtala ma wulite ebe ha dịpụrụ adịpụ na be ha tai n'ime ụwa nke a na-enye nkewa 60. Ndị Igbo nke Equatorial Guinea guzoro dịka ihe na-egosi ike ịrụ akwa nke omenala. Ha na-echetara anyị ka anyị gaa n'ihu na-ama onwe anyị aka ime ihe dị mma, nwee obi mmadụ. Ka anyị gbaa mbọ n'ịkwalite na iwulite omenala anyị. Ka anyị bụ ndị Igbo tikọta aka ọnụ hụ na omenala anyị na akụkọ anyị bụ nke zuru mba niile, zuo ụwa niile ọnụ. Maka na anyị bụ ndị Igbo, anyị kazuru akazu, anyị tozuru ihe eji mmadụ eme. Chetakwa na Igbo bụ Igbo bụ ọkaibe. Ọ bụkwanụ ka ọha m n'ọnụ, onye tụgharịrị ma gụpụtara gị ederede a n'asụsụ Igbo bụ m, Ada na-eri ukwu anụ, Ebube Sali Igbo. Ka emesịa.